jog be yo sig na sorry na ya me na adokwa no mma gibi go gbaghara onye ahụ mana mmadụ be jog just because they were pastor, because they were reverend, because they were bishop, because they were evangelist, because they were prophet and prophetess, because they preach the gospel of Christ. Obeme jog hana bachanya be me maka no feel no way he ga-eme. It was him agari asokwa ndo ka ha o pastor, apro pastor no onu. O pastor there o dey me you dey preach. Na mmadụ mejọrọ onye akwere ike ikpọ police ime ihe ọjọọ ọ bụrụ sin ime ihe ọjọọ ọ need na ga correct onye a ka ọ ghara ime ihe onye ọzọ. Who told you na Bible dey against police ọdọ na Bible enwe say na Bible enwe ndị gara na Bible enwe ndị eti na say n'ime Bible enje Michael ọwụ onye agha enje niile required enwe ndị na-anụ agha enwe soldiers of Christ. Ekenekwa nke gịnị bụ onye ma na-ege m ntị n'ụbọchị nketa biko asị na ka ama m ka isi afọ iru m nkịta na ịlaikiri ihe n'afọ wee na-asị biko ekenekwa m nke unu sikwe nwere anyị ndịdị na-enenekwanụ chanel anyị na ya na-chetakwa n'azụ ọzọ ka wee nwekwa n'ike wee na-ewetakwara unu ozi dị aṅa biko ịma na kemgbe izuụka na-abụ nwe gara aga ịma na izuụka nwekara ụbọchị si wee dị nwoke na-achụ nta ego mana nkịta anyị na-acherekwakwa gịnị back to base nsị ka nke na-eche ndị ọbụla na-asọskraịbụ nụ ma ndị bido join na channel na hafunu beri rum anya ngwe na-asị na ọmụnwa dị ihe nke aka mụkwa nwanne nwụrụ nwoke nwa na Anambra steeti Ishi kara aka ngwe na-asị biko nene vidiyo anụnwa ka ụnụ nụ ihe nwanne anyị nwoke iji ụwa kwuo na vidiyo ya maka na kemgbe ha many days kịta iji ụwa post na-enye m joy mana enwebeghị m ohere nji wee kene ya specially iji ụwa bụ nwanne anyị nwoke abịa na-asị biko gee na ntị ka ụnụ nụ vidiyo anụnwa biko vidiyo anụnwa ya bụ vidiyo sound somehow ọ ya adaghị somehow na ntị ekwa gị somehow as a man of God onwekwa ka ọ ya adịghị n'arụ biko achọ m ka unu pay attention na the video ka unu ghọta bụ okwu ya na-aga n'ụbọchị nke taa wee na-asị biko onwoke ọ bụla iche ekwu ka ba rutile ya na comment section ka anyị nere video anụ ndị bye. Yes, message ga sound somehow in some pastor's ear. Message ga sound somehow in some prophet and prophetess. Message ga sound somehow in the ears of Reverend Father, Bishop, Evangelists, brothers and sisters all over the world, Christians all over the world. Get nothing. Ndị ga-aga ọkụ mmụọ because of this message ha buru ibu maka na many people had emeghe Bible ukwu. Gee ntị na iwu a pastor mmadụ mejọ gị onye ahụ bịa apologize to you, go and call police na onye ahụ arrest. Forget about people. Ihe anybody ga-ekwu, arrest that person, go to police station. Go to court. Ka court kpee ya. Face the law because the Bible Iji Bible make that we should respect government. Oh, akwụkwọ nsọ say that we should respect government. Yes. Na akwụkwọ nsọ Iji, na Bible Iji, enwe ndị gara prison na Bible Iji. Enwe ndị etiri n'ụlọ nga n'ime Bible ahụ. Nga otego nga debara say ala adịgo since bụsa gere ụwa keke se na iwu Reverend Father mmadụ emejọ ọgụ onye ahụ abịaghị ya ọgụ and the chọghị forgive maka na onye bịa ya ọgụ wee forgive. You cannot forgive somebody abịaghị ya ọgụ. O may involve here gbasara police, go and call police, let that person face the law. Ọ bụrụ a sin. Reason why much calamity and much evil jabanyewe jakanku gabanta gboso gbara anyị anya ga no na amara ka mmehie bụ ụba. Akwụkwọ nsọ si anya ga no na amara ka mmehie bụ ụba. Ke yomi iwu as a pastor mmadụ Attire ịgbachi nkịtị esi ka ya bụrụ ya Chukwu. I will leave it for God. If you leave it for God, God of vengeance, I'd be also so. Or I'd be fast. By the time God gets you there for vengeance, and we go now, Akachana Renka, Gent.
and it was live for God for vengeance because chukwu ekegogu ka anyị n'ụwa chukwu sị anyị gaa n'ụwa jee mụba chukwu nyere anyị authority that we should go to the world ọ dụwa ka ọ dị ọrụ imewezie nke anyị jiwuru mmadụ mechazie nke jiwuru mmadụ nke bụzi chukwu eme agbazie ya ikpọ polisi ikpụrụ onye ahụ unu eje kpee ya polisi amaghọkpa unu eje kọtụ ọ pụta ihe nga ya gaa nga so that ka onye ọzọ ghara imi anụ mana ọ bụrụ na ịhapụ onye ahụ debe aha na iwu nwa chukwu na iwu pastọ na iwu reverend na iwu bishọp maka ya mmadụ ga-ekwu echi and onye ahụ ekweghị eme accommodate na o mejọ gị ịhapụ ya orukwa echi o jee mee ya onye ọzọ ntị ọrụkwa orukwa echi o jee mee ya onye ọzọ mana ọ bụrụ na onye ahụ kpaa agwa dị aṅa bịaba ya ọgụ si gị forgive you forgive that person mmadụ mejọ bịa ya ọgụ si gị na ya dị sorry na ya mere adọkwana mma gị biko gbaghara onye ahụ mana mmadụ mejọ ọgụ just because na iwu pastor because na iwu reverend because na iwu bishop because na iwu evangelist because na iwu prophet and prophetess because na ị preach the gospel of Christ ọ bịa mejọ ọgụ ha na-akpacha anya abịa eme ya maka na ofe nwe ihe ị ga-eme ịchọzi imegharị aha asịkwa ndị ụka ahụ ha ọ pastọ apịrọ pastọ n'ọnụ ọ pastọ ọ dị eme ihe ọ na-eprish na mmadụ mejọrọ onye a kwere ike ịkpọ polisi mee ihe ọjọọ ọ bụrụ esin imere ihe ọjọọ ọ dị na aga kọrekt onye a ka ọ ghara ime ya onye ọzọ and ọ bụrụ kọrekt ha onye ahụ nwụọ n'ime ihe ahụ ọ na-eme ọ gị nwa bụ pastọ reverend man of God ọ gị nwa bụ man of God ka Chukwu ga-ajụ ajụjụ not even that person na-eprish na ihe na chọọchị iru na chọọchị prishere members gị inweta meseji a gbasaa ya gbasaa the message ka ọ gaa ụwa niile ọ bụrụ na ọ Ebuka Obi mere mụta ya si eze akụ arrest o mekie ya ya mee the arrest ọ bụrụ mmehie ọ bụrụ na Ebuka Obi mere mụta ya si eze akụ arrest ya mee ya arrest ọ bụrụ mmehie enidiri ịkọlụ to order ọ ga-esi eme ihe maka na ịwụ pastọ ihe akpọ polisi apụsị who told you na Bible dey against police ọdụ na Bible enwe ose na Bible enwe ndị gara nga na Bible enwe ndị etinye na sen ime Bible enje Michael ọ bụ onye agha enje niile required enwe ndị na-anụ agha enwe soldiers of Christ mgbe Judas banyere Jizọs tụọ ya aka ka a bịa kpụrụ Jizọs Peter mịara mma ya mapụ ofe onye ntị dara ana Jizọs wee gwa ya Peter were mma gị tinye n'ọbọ wee were ntị onye afụcha tigbuo onye a na ntị ya Jizọs asọ Peter were mma gị tụfuo ọ sị gị were mma gị tigbo n'ọbọ ihe o ji si ya were mma tigbo n'ọbọ maka onye ọzọ bịakwa amapụkwa onye ahụ ntị debe n'ala ya ka o ji si etinye mgbe ọ si etinye n'ọbọ ọ sị ya Peter tụfuo mma ọ sị ya tụfuo mma ọ sị ya were mma gị tigbo n'ọbọ ebe ọ dị ihe ọ pụtara wụ onye ọzọ tampara enyi ha iwere imikwa mma ịmapụ onye ahụ ntị ọ bụrụ mmehie ka ọwụ okwu a for Christians unu mere eji amaguru n'elu unu aka ọsụrụ pipo epụta ọma aghụrụ gafee unu aka ọsụ onye pụta ọbụọ ga-asị unu aka ọsụ onye pụta onye maka o si eme as member kwa ka nna agwa pastọ ka na-agwa member ọnwụ na pastọ gị mejọọ ọgụ ijekwuru esi pastọ imejọrọ m imere adịghị mma o kwechiri si gị mee ihe chọrọ ime gị mee jee kpọrọ ya polisi ọ mụ kwuru ya Reverend Father mejọọ gị ọ bụrụ na ijekwuru esi ya nna ihe mere adịghị mma eti ya ọnụ ndị mmadụ si ya Reverend ihe mere adịghịkwa mma o kwechiri gwa nkọ polisi kpọrọ ya polisi ihe Bible sị anyị touch not my anointed and do my prophet no harm. Ọwụ na ịma na ịwa anointed man of God and new prophet of God ịsọrọ mmehie iwepụ aka n'ihe ọjọọ ọ bụrụ ibili na mmehie tinye aka n'ihe ọjọọ esi na Bible sị m
I should not touch my anointed. Ọ bụrụ ịdị anointed ka Bible kwuru, ọ bụghị ịdị ndị ahụ. Maka na iwu pastor, ịbịarigo nwunye m enu, isi na Bible says I should not touch you, ebepụ ngo onu. Maka na iwu pastor, ịbịa zuo m ohi, ebepụ ngo onu, ọ bụrụ mmehie ka ọwụ. Ọ wụrụ man of God ahụ, man ya wụ man of God, anointed man of God, ọ sọrọ mmehie, wepụ aka n'ihe ọjọọ, ọ ga-abụ ije chọzie ya okwu, Chukwu abịa ọgụ. So enwe ndị man of God ọwụ na mejọrọgụ ije kwụsị imechụkwara m eti ya ọnụ okwechiri si gị mara ihe ga-emegwu je kpọrọ ya police. Kpụrụ ya kpochie. Let him face the law. Nobody is above the law. After all, the Bible says that we should respect the government. Bible says that we should respect the law. Don't be caged. I am a Christian, very powerful one. But I cannot be caged. All no goes in that we see na jamo pusi ni isi. You can't defend yourself. Even the Bible, I know the Bible, I know I cannot pagati today. I cannot know agati. I have pusi no aga. Till get aga. I want to give pusi no aga. Aga na anụ agha. Aga nugide agha. Tili ụbọchị enwuru nke ga-aga ndị ọzọ kwata continue n'ụwa agha. Ije ụwa. Gbasa na ozi mute message ya tụbịa tụsasị message everywhere. Christians, wake up! Wake up for your slumber. Wake up! Wake up, you are sleeping. See your enemy around you. They want to wake up, wake up, wake up, wake up. I say wake up. Don't be caged. Don't be caged. I have spoken. I'm coming in this video and like it here and I'm going to subscribe or na comment section na this channel be comment be notification gi ha de kabel kararam egbe ha na on mbobo na nti video de na bataka alert na your phone obolo nke na ozugbo ne no nke na watch later it here watch later it will remind you to go and watch it later because when I say because kabaro ihe oboni cho it here na comment section Igbo bu ofu Igbo me gini Igbo bu ofu Igbo ha bu ofu bukwa na gini anyị niile bụ nwanne I have bulugo Ndi Igbo I have bulugo nwanne even before anything bụ onye ọbụla mara okay mbo abụ onye omenala abụ m onye ụka. Don't allow things to distract you. We have a lot of distractions already as an Igbo man. Ikwena ka all those things na distract you because on the buy Igbo bụ ofu ekwule nu ekwulana kwete na nke ikwete nya na alụlụ go ọlụ ka onye ọzọ kwete na nke okwete ka ọ na alụlụ ọlụ. At the end of the day asị na ogene na agbacha akwa n'ọsọ agụọ mile mgbe ahụ mgbe ọ ga-eluzi ewe malụsị na ndị abụ ndị metelia ka ndị abụ ndị mejolia biko na ndị be anyị asị m ka ọ dịla Igbo niile mma ebe ọ bụla nene m udo dịle nwoke udo dịle nwaanyị ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.